Ụfọdụ akaọrụ ndị bekee. Odeakwụkwọ. Chinua Achebe bụ odeakwụkwọ. Ọkwọ ụgbọala. Maazị Izunna bụ ọkwọ ụgbọala. Onye nleta ahụ. Chinwe bụ onye nleta ahụ. Dibịa bekee. Chinwe bụ onye dibịa bekee. Ọkaiwu. Oriakụ Sharon bụ ọkaiwu. Onye nchọpụta akụkọ. Ijeọma bụ onye nchọpụta akụkọ. Otiọkpọ. Osita bụ otiọkpọ. Onye ikpe. Chika bụ onye ikpe. Onye uwe ojii. Maazị Ike bụ onye uwe ojii. Ọkwọ ụgbọelu. Joseph bụ ọkwọ ụgbọelu. Onye agha. Peter bụ onye agha. Onye ụkọchukwu. Maazị Okoro bụ onye ụkọchukwu. Onye nkụzi. Urenna bụ onye nkụzi. Onye injinia. Ebere bụ onye injinia. Ọkwa osisi. Philip bụ ọkwa osisi. Ọkọ akụkọ ụwa. Don Lemon bụ ọkọ akụkọ ụwa. Osi nri. Maazị Obinna bụ osi nri. Otiegwu. Shade bụ otiegwu. Onye isi ụlọ akwụkwọ. Maazị Snow bụ onye isi ụlọ akwụkwọ.